nna kwado ka anyị jee Dakar Senegal ka anyị jee zute ndị be anyị ndị Igbo n'ebe a chụọ ego igwe ị na-anụ apụọ mma abịa ịgba obodo bụ n'ijeli n'elu ụwa obodo bụ n'ijeli fulo Igbo gbalọgba obodo bụ n'ijeli fulo Igbo naba malụ n'ife dị njọ dị ya obodo bụ n'ijeli n'elu obodo bụ n'ijeli fulo Igbo gbalọgba n'elu ụwa Igbo naba malụ n'ife dị njọ dị ya obodo bụ n'ijeli n'elu ụwa obodo bụ n'ijeli fulo Igbo gbalọgba obodo bụ n'ijeli fulo Igbo naba malụ n'ife dị njọ dị ya haba ide obodo bụ n'ijeli n'elu ụwa nwanne m ịbụrụ onye Igbo gbanawa naba n'ife dị njọ dị ya ilu obodo na ahịa okilikili ịgba n'ihe jebe ndị Igbo obo ijebugodu ụzọ tie ụmụnna ụmụ Igbo ndị beju n'ọnọgwe ha wọbụ na baza gị ịnọdụ nwanne m n'ozi nke ịmali na ị ga-eje dị ife dị mma maka gịnị Chukwu gọzilu ụmụ Igbo na-abata n'ịkpa dozie ya ụnadị ha wọbụ ụmụ Igbo na-akụzili ndị nwe obodo n'ife dị na bere ọ na-abụ ndị nwe obodo bamali n'ife dị na bere emesịa chụghazi ya ụmụ Igbo kama na ị na-achụ onye Igbo ka ọ naba ka ị nọ luo agbụrụ nkịtị kasị unu nọrụ na-abụ unu ụna ga-emewu ife ndị Igbo na-eme ụmụnne m ọkwa mma Igbo bụ nation builders onyinye Chukwu yela jerika onyinye Chukwu yeli mma Igwerika nna nwanne m obodo bụ n'ijeli obodo bụ n'ijeli fulo Igbo gbalọgba obodo bụ n'ijeli fulo Igbo naba malụ n'ife dị njọ dị ya obodo bụ n'ijeli n'elu ụwa obodo bụ n'ijeli fulo Igbo gbalọgba obodo bụ n'ijeli fulo Igbo naba malụ n'ife dị njọ dị ya obodo bụ n'ijeli n'elu obodo bụ n'ijeli fulo Igbo gbalọgba obodo bụ n'ijeli fulo Igbo naba malụ n'ife dị njọ dị ya olele sodika palebe ụmụ gbogbo ole kele kwuo n'etilọra ụmụ Igbo ka anyị kelee Chukwu anyị kelee Olisa o meela anyị ndị Igbo ụmụ Igbo ka anyị kelee Olisa anyị kelee Olisa na o meela anyị ndị Igbo anyị kelee Olisa anyị kelee Chukwu ụmụ Igbo bụ mezulari obodo dị iche iche n'elu ụwa fụsi ya ndị ọganiigwe ndị Igbo jiri biri n'elu ụwa Igbo bụ ehi ụmụ Igbo bụ ehi ehi aka na mba
Aije na Senegal. Aije na Senegal. Obodo ife na-eme ike dị na Senegal. Aije na Senegal. Aije na Senegal. Obodo ife na-eme ike dị na Senegal. Oyo yo. Aye biego Senegal. Dakar. Dakar Senegal. Kaikele. Ndi wobodo. Ndi nedozi obodo anyị. Ndị bịali Senegal, Dakar Senegal, wọnabụ, wabụ dike wenata obodo anyị obịaba ekwuziwe anyị. Ndị anyị na-ege hụ, ndị gbawele mmadụ iri nne, ime obodo Senegal, onye jeweli mba, onye weli ndị nọ n'ụlọ, ndị nọ n'ụlọ, vanọlụ ndị jeweli mba, ndị jeweli mba, abadego presidente na banyere, jeweli na-edozi obodo bụ na fugo, ike dị na Senegal, ebe iwe na-eme, ebe iwe na-eme, ike dị na Senegal. Ndị executive members of Dakar Pioneer, ndị ọma n'unu na-eme mma, ndị na-eme ka ndị bayi na-eme ọmụma na Dakar Senegal, Dakar Pioneers, ndị ọma na-elekere n'unu ga-ebi ọma ya kene wu. Abịa Kene, my name say Mr. Sunday Webu, Elder Anambra Progressive Union, na Dakar chapter, member Dakar Pioneer, president na Dakar Senegal, nwoke mgbaba jide ebube, ezigbo nwanyị dị onye ma Mr. Sunday Webu, my namesake, ọgbali mụ kenu ihe, ezigbo lọlọ ya ọgwụlụ n'ahịa, lọlọ Ngozi Webu, ada ndị n'Igbo dị dedi, ada n'Igbo ji dị ebube, Anambra steeti yo, ada n'Igbo n'igedi. Abịa wana m ekene Mr. Emeka Frank Nwigwe, Director Marco DM Investment, nwoke mmanwụ n'Ijade, Dapu President Mbano Union na Dakar, ezigbo nwafọ ụmụleke, eyi memba nọ, wọbụ memba Dakar Pioneers, ọgbali mụ kele lọlị ya, lọlọ FA Wigwe, ezigbo nwanyị ọma ya wee FA Home of Fashion and Designer Complex n'ime Senegal, ezigbo nwanyị ọma n'Igade. Abịa
maka Chima Asoro Odogwo Chief Executive Officer Ultimate Oil and Gas Ultimate Oil and Gas yo n'ụwa niile ekele o n'ịgadị galaya wakwale m kele n'ọlụ ya Jennifer Chima ọdịkọ na mba nwanyị ọma ọdịkọ na mba okori malo bibiene Asoro Holdings Nigeria Limited dealers and suppliers of kitchen utensils. Wakamawi Bodi number 28 Jubilee Road Nabangwa the golden son of St. Cyprian Anglican Church Umoji Maukuo Yamobu Eluso wa Nambutuku Isiala Ngwa Yabo founder EOG chairman Ohangwa Welfare Union na Dakar Senegal Yabo founder Board of Trustee chairman Abia State Forum na Dakar Senegal Yabo coordinator Abians in diaspora Malaga ime Spain Wokema wasoroku worldwide Asoroku Dogwo Mawa ijide kube Hey Obuwelu zoni dade Obuwelu zoni gadio Obuwelu zona mbutukwo Obuwelu zoni gadio Obuwelu kaike na soroku Kaike na soroku Abia Wende mambo high chief Yabure Chimere mumma Yabule chimere mba Oh Ikenga one of Obulo Watch you off Wawa wano nanato Wawa nanato Umunochi Local government area Okanibwene dade Awanubuo Wawa wane Nubu na mbakala Osisi omangwa Wawane tilora One Nubu na mbakala Osisi omangwa Eze Chimere mma Eze Chimere mma wa Na Chimere mma kingdom Oganigwe Eze ndị Abia Na Dakar Senegal Okala ya wuru Ya bụ founder Neto Development Union Na Dakar Senegal Founding father Umunochi Progressive Union na Dakar Senegal Wapale moke n'ezigbo ihe Lolo ife inwa Juliet Mba Ugochi yere ọnwa Okori malo obinie Chief Executive Officer Rapito Global Resources Limited Long live Chimere market worldwide Ezigbo mmadụ enegadi
ọnwa na-etili ọra ọka mmaba ya ejide hey ọnwa na-etili ọra bụ odogwu ọnwa na-etili ọla bụ odogwu ọnwa na-etili ọra niile ọnwa na-etili ọla bụ odogwu kenewa ọnwa obodo ka anyị kenebe ọnwa kai kenewa ọnwa obodo ka anyị kenebe ọnwa wena m akpọ Mr. Chidi Ihezie Chief aka ahụ otu nwanụ n'ọlụ ya bụ founder Isunjeba Solidarity Union Nadaka Senegal wọ́pẹ̀lì mú kẹ̀nẹ́ lọ́ọ̀lì yá ó wọ́pùdìlì Ihezie ugodia ní ìjàdí ó wọ́pẹ̀lì mú kẹ̀nẹ́ kú ezigbo nwanne ya nwanne ya nwoke Chief Nze agụatụ egwu isi mmiri nwanyị Isunjeba isi mmiri ekene isi mmiri n'ịgade ọgaranya Isunjeba abịa ụmụ Igbo ebe ọ bụ n'ijeli o obodo bụ n'ijeli ifulu n'Igbo gbanọgba obodo bụ n'ijeli ifulu n'Igbo naba mana ife dị njọ dị ya obodo bụ n'ijeli n'enu ụwa obodo bụ n'ijeli ifulu n'Igbo gbanọgba obodo bụ n'ijeli ifulu n'Igbo naba mana ife dị njọ dị ya ekene Mr. Chibuike Melungini aka 50 Cent Eziaku ezigbo nwanne ụmụ di m onye mgbapụ n'ahụ nna m nwoke nwa na mgbagbu ọwa 50 Cent n'ime mgbagbu ezigbo nwanne m onye Eziaku igbudu n'ime nnukwu steeti yo nwanne m ekene ya bụ Ijebi SDC importer and the exporter n'ime Dakar Senegal ezigbo nwa Melungini nwekwara ibu kene Godfather ọha na eze ndị Igbo na Dakar Senegal ukenekwuo ụmụ nwanne ya niile o ndị nọ n'ụwa niile unu jizikwa ike wena mekene Chief Obioma David Uji akọye wetara iwu anụ n'isu ya bụ founder Ụmụndụgba Progressive Union na Dakar Senegal ya na lọlịa Chima Uche Isadora Iwudi akụdie nwayọma ezigbo mmadụ na-ede ezigbo nwa na Ụmụndụgba kere oyibo kedu maka obi ya ọba ino music n'alaba abịa ene mabọ Chief Hams Ike ọha na eze ndị Igbo na Dakar Senegal ezigbo nwa na Eziaku n'ime nnukwu steeti yo onye Eziaku igbudu nwanne m n'ịga-adị Oshinne Abana Auto Mercedes Benz importer
an exporter of all kinds of motors, spare parts, member of the car pioneers in Dakar, Senegal. Wabali Mukene Loria, Idris, Uchechukwu, Omobidia, Wama, it is a weekend. Abia, one American, Mr. Policy Chukwu Kere, Osiwu, hey, Obuwe Russo one Nachi. N'ime obodo Mbieri n'Imo State, Director of Link Service and Perfect Link Limited na London na United Kingdom. Ya na ezigbo ihe Lolo Chiziodo Chukwu Kere Osiwu Wayi Malogide Obi na London Wagba Mokene Ezigbo nwanne ya Dr. Urakuchima Lawrence Onyeisi ala Igbo ya bụ Godfather in Dakar, Senegal. Obi na London ya bụ London based. Hey! Ike dị na Senegal. Wabụ n'ilu o Senegal. Ndemo ị ga-aghọta ike dị na Senegal. Abịa ụmụ Igbo ka ike na-echukwu Olisa, omela ndị Igbo. ụmụ Igbo ka ike n'Olisa Olisa, Chukwu ụmụ Igbo ụmụ Izrel. nwanne m ekene Ifeanyi Chukwu Daniel aka Udogachi Igwe Han Merit member na Ọganigwe Club President Agwata Progressive Union na Dakar, Senegal chapter Yabu Pillars and member of Dakar Pioneers, the son of Daniel Ikoye Jiama Nango Igbo Agwata local government area Anambra State Onyimu Gade Onyimu Dogachio Udogachi na Senegal Udogachi n'obodo anyị. Hey! Abịa! Wakwa mbuke n'elole ha Lolo Veronica Favor Daniel Achalugo Udogachi n'Igbo Lolo Dizibike Wana mekene Mr. Aselem Ohakanam Tokandu Oyimu Tokandu Iwo Plome Iwo Plutoneme Hey! Ambassador Ukendi Mbise Wana Dakar, Senegal Yabu importer and exporter member and pillar of Dakar Pioneers Dakar, Senegal Obalibu Kenelolia Lola Stars SI
ọha galam agụ nwanyị na-adaka Senegal niile nwoke ma ụtọ ka ndị ekene ezigbo nwa na Mbaise ezigbo nwanne gọvanọ ọbụnụ na-echizi Imo steeti tata nwoke ma ekene ene m akpọ chief nwoke Chukwu ụzọ agụ na-achị ọchị nwana ofu ọrụ ahịa azụ Mbaise ya bụ chief lord of Katanga Mutanga chieftains chief executive officer of Glorious Future International SAR mukene lọrọ ya Ogochukwu ụzọ Ozonga di ezuru one yapu program coordinator Asebi Shehu Yaradua Foundation Senegal member General Secretary of the Pioneers in Dakar, Senegal. Wokem Maudi Aguna Chiochio Niledio Aguna Chiochi Noru Wezibo Mwana Mbise Kaikelevago Abia Wene Mapo Chief Chichoke Poluzezie Nne Elugo One Lolu Kingdom Nne Elugo One Lumo Lolo Kingdom The second Chief Lord and the worldwide of Katanga Mutanga aka Eagle Brothers International Board member and Vice President of Dakar Pioneers and Dakar Senegal Wokem Mavon Nigar Chief Executive Officer of WW Music Dakar Yana Loria Blessed Uzezie Onu Nezobidia Onu na Ezobidia Hey Wokem Mawoni Nelugo ni yedio Nelugo nolo Nelugo ni dade Wezi wa maweke noni Nelugo Abia Wene mambo Lord Obodokwe Sunday Emmanuel Sonny Big Ventures International the Amo Biara of the Katanga Mutanga Chieftaincy Eagle Brothers International member Pioneers Mbanasa Dakar Senegal Mukenepo Lolia Lady Esther Modokwe Namolo David Yana Miracle Yana Delight Wezibu Mwaka Ochuku Yelebe Imo State Kavazi Bia Wezibu Mwani Dato Wezibu Mwano Sina
mmadụ n'osi na n'ịga Sonny Big and the Sekio Sonny Big is a weekend that's a ayakalia Abia Kaikene Mr. and Mrs. Ikana Chibuzo Neka Zibowiye Ebubabi Neka a man with good heart she's executive officer Soccer Holiday Inn Night Club Eba Inewa Role Nadaka Senegal member Yabu treasurer of Dakar Pioneer Nime Dakar Senegal Akaneji de la Yeko Manibulo Suludo Subike Odoguluga Nakwatana Nambara State Ikenna Chibuzo Naka Ekeno Soccer Holiday Inn Soccer Holiday Inn Soccer Holiday Inn Soccer Holiday Inn Imo Bodo Senegal Soccer Dakar Senegal Abia Wana Mekene Chukwu Emeka Chukwu Oh AKA Chief Kwame Ihuku 1 and 2 Nanaro Naruna Desert Enugu State Naruna Desert Nankano Enugu State Ezigbo nwanne m Neka Wazimu Kenewi Sonita Emeka Chukwu Ada Liberia Kosida Ada ndi Liberia Yabu former Financial Secretary Enugu Progressive Union na Dakar Senegal Yabu President General Successful Friends Club Nime Dakar Senegal Managing Director Liberia Hotel Wadina Bani Manaka na loyal Alusia ya Zebela Gule Wogba Mukene Lazy boy ya Chukulu Sezemba Lazy bomwa na nara ona tesi AKA Oye Natumba Mr. Nobodo Toki Omi Yuku Biko Walimunde Nubu Sideti Bae Nana Mabia Senegal Abia Ana Mekene Chief Stephen Udenta Ezala na Dakar Senegal the pillar of Dakar Pioneers Chairman in Organiwe Club na Dakar Senegal Mukane Loria Elinu Denta Ezigbo nwaanyị ọma oni Enugu Kavasiga Enugu State Ezigbo nwanne ezigbo ike Abia Ana Mekene Mr. Pascal Uchenna Nwokoro CEO Akura Movie Production
director and producer Odogwu Ineso Yoyo ya bụ member Confidence Forest Club na Dakar Senegal ya bụ member financial secretary of Dakar Pioneers na Dakar Senegal ya bụ deputy governor Abia State Assembly ime Dakar Senegal ọgbalimu kene lọlị ha Chinyere Iwokoro Adaonedani ya bụ directress Rema Fashion Home ya bụ directress Grand Empire na Dakar Senegal obodo bụ n'ijeli n'elu ụwa obodo bụ n'ijeli ifulu n'igbu gbanagba obodo bụ n'ijeli ifulu n'igbu naba malụ n'ife dị njọ dị ya obodo bụ n'ijeli n'elu ụwa obodo bụ n'ijeli ifulu n'igbu gbanagba obodo bụ n'ijeli ifulu n'igbu naba malụ n'ife dị njọ dị ya ndị Igbo ka ike na-echukwu ka ike n'olisa o mela ndị Igbo ka ike n'olisa ka ike na-echukwu ụmụ Igbo ụmụ izula obodo ka anyị jeruo Senegal ka anyị jebe Senegal ka anyị jebe Senegal ka anyị jebe Senegal ike dị na Senegal ike dị na Senegal ike dị na Senegal ike dị na Senegal ụmụ Igbo onye jeli Senegal aka wepụ n'obi ga-ebute ike Olise bi n'igwe n'ododo egwu ụmụ nwanne m ndị bi na Dakar Senegal Olise bi n'igwe ife ọ bụ n'onye bụ n'obi wetebe Chukwu ya bụrụ njọ Olise meli ya onye ọbụla abịala Dakar nnekwu ike su ya nata ike si ya nata Chukwu nụrụ ebere anyị yo Olise nụrụ ebere anyị yo abịa wene mama High Chief Stanley C. Ejuogu obi na-eli ego na isu ndị aba obi na-eli ego Adada Kingdom Palace Chairman Adada Kingdom na Dakar Senegal yana Queen Ejuogu Adobi na-eli ego lọlọ dịzikwa ike obi na-eli ego n'isu ya ba obi ekene kenewe obi na-eli ego ka ike n'obi na-eri ego ka ike n'obi na-eli ego ka ike n'obi na-eri ego ezi nwa n'isu ka ya ike n'obi na-eri ego ezigbo mma n'isu ndị ka ike aba n'obi na-eri ego abịa ana m ekene elda okwu dịrị Chukwu awazie aka Captain Elda Mbahike Solidarity Forum Dakar Senegal Chairman Orodo Progressive Union na Dakar Senegal member Yabu PRO of Dakar Pioneers na Dakar Senegal Obalimu Kene Lorea. This is Victoria Awazie aka Vicky
Vicky Captain Imo State Kawasido Odogwo ni nani Ogudi Jukwa Wazien Ayekene Captain Ada Daluo Captain Ada Odogwo Captain Ada Odogwo Ozigbo wa Wazien Disipike Abia Wazoro Manus Waji dem bechio AKA Alusina Mogonolo Mayo Maya Mandi Mezuga Elia Kalakakati Yabulabo Neziaku Local government Enugu State Wabu Elder Enugu Progressive Union Nadaka Senegal Yabu Chairman Iya de Akremonade Royal Club Ozibu Kene Ozibu Namuria Mrs. Cecilia Ubechi Umuke Nekuwa Ozibu Wania Mr. Obin Nozo Odogwu Nole Bosa Chue Bebe Denibo Oh Umuke Nekuwa Ndodu ya Ndi Iya da Krepona Di Oya Kulok Daka Senegal Ozibo Wanem Nedadi Alusine Mogonolo Bae Alusine Mogonolo Alusine Mogonolo Alusine Mogonolo Ibuko Oyolo Naida Alusine Mogonolo Ozibo Wanemo Ekene Abia Wekeneke Nelimo Mr. Iwunzi Uche Nelson AKA Oyimuche Mbaye Uche Mbaye ni dadi Uche Mbaye na naka Eyudo kama Nataka Senegal Elda Umumbieri Nataka Senegal A music promoter na Senegal Yabu member and founder of Dakar Pioneers in Dakar, Senegal. Besibo Wambieri Nambi Toluo ni Imo State Opalimu Kenewiya Lord Mrs. Iwunze Very blessed Wagadema Wokoro Eze Wayudo Kama Umenuwa Unabugo Eyudo Kama Kaikele Yudo Kama Keneme Yudo Kama Kaikele Yudo Kama Anime Yudo Kama Kaikele Yudo Kama Abia Wane Mabo Chidi Solomon Iwundu Director Solomandas Limited Nigeria Solomandas Place Nigeria Solomandas Place and Solomandas Kitchen in Dakar, Senegal. Yapo Traditional Prime Minister Odonko Kingdom Dakar, Senegal. Yapo President Ikeduru Progressive Union
daga Senegal ọgbọlimo mukene ihe Lord Adora Christiana Chidi Wundu aka Adajife nwayo abia Bible kene aje kene Timothy Wankwozo Freenet multi-service importer and exporter phone and the phone accessories Wafo Boy State yo alias Ezia Hakeko wane na Dakar wabali mukene ndị niile na-azụ ya bịa na Dakar ndị kwali n'ive ọ na-eme o si Chukwu gozie ebe niile n'ofu n'ofu mukenekwuo uyi ya ọ ga-anụ anụ na 2020 mukenekwuo mukene gọvanọ ndị Ebonyi steeti Injinia Dave Umahi mukenekwuo ezigbo nkụli ha Injinia Fidelis Weze Honorable Commissioner for Works and the Honorable Commissioner for Internal Security Kenneth Umana Mani Nebundi Eza South Local Government Area Osio na Yaman Lozo Mwane Honorable Solomon Azi Yana Chief Baby Oku Akane Mebe Mmaya Alomobita Mmaya Alomobita Ona Gaga Mukene Kuo Ezigbo nwanne ezigbo nne ya nketa Brother Innocent Njoku wasili Chukwu gozie gị Chukwu gozie ebe niile okwu n'okwu ya bụ ogologo ndụ na-eru isi ike amen oge mmanwụ niile mmanwụ izigbo ike ezigbo nwanne okala ya kululu hey waya ti malo budeza Timothy Wankwozo Freenet multi-services needed ezigbo nwaneza maka adelege abịa ebe Igbo ji fone m ọkpọ ndị Adaka ike ji fonu meli m ọkpọ abịa ka ikene High Chief Bereme Ochendu Chinemere ọgbapụrụ mmiri na desert n'ime ọdọnkọ kingdom yabụ Vice President of Mbaise Improvement Union na Dakar Senegal Osimu Kene Godfather Chief Etabati Agujiegbe 1 n'Imo State Obi na US
si eye kene kwuo president nke ndị Mbaise Edwin Imo nwoke mmanwụ niile ma ọmụma ijizikwa ike oche ndụ si mụ kene bere mesi mụ kene Chinemere ọgbapụrụ mmiri mmiri adị isi ahịa hụwa mmiri kenebe aka na-agbapụ mmiri kenebe aka na-agbapụ mmiri nwoke mmanwụ ekene ọnụ m ekene Elda Sir Prince Ayeye Chukwu iwu anyanwụ onye ụmụdimure amụkwu orodo ime Mbaitolu local gọọmenti area Imo steeti ya the first financial secretary of Orodo Progressive Union Nadaka Senegal and the past incumbent vice chairman of Orodo Progressive Union Nadaka Senegal Obalimu Kene Lolia Vienna General Iwayawu why you go there hey go there why your mouth go there why your mouth lolly why you go hey lolly why you go when you chimalaza kakweze nenu nana zore zazo Obalimu Kene Mwiha Prince Junior Rosi Sochukwu Alamezie Yesu Gonia Yana Wanye Mr. Collins Chigozie Iwayawu Yana Mr. Bethel Ahambefu ni Iwayawu Yana Mr. Bright Obenu Iwayawu Ukenenye Afomulodo Mrs. Justina Nkechi Iwayawu Mukenekwo late Mr. Louis Alameziamu Iwayawu n'ime Imo State ndị bi Iwayawu so na ndị eji gbara Imo nwanne mmagbo Jim Kensile si Ujatu JP Otupula Kunu Kaku of Ngwaland Yapu CEO Kings Multiple Ventures Wagene Lolea Blessing Isili Ozugbo nwanyị ọma Otupula Kunu Kaku na Ngwa ezigbo nwa n'ụmụ Ochala isi ala Ngwa South na Abia steeti Okwuluọra ahịa kene onye mọdụ ịkadị ka ikene Mr. Chigozie Oduora aka MC Wapa ya na ezigbo ihe Chidimma Oduora
gbalị m okene kwuo ezigbo nne ya Chief Mmadike bụ ezi ukwu one of mba anọ n'ime Imo steeti MC Nwaba ndị nwanne ya bio obodo bụ n'ijeli n'elu obodo bụ n'ijeli ifụlụ n'Igbo gbanọgba obodo bụ n'ijeli ifụlụ n'Igbo naba malụ n'ife dị njọ dị ya obodo bụ n'ijeli n'elu obodo bụ n'ijeli ifụlụ n'Igbo gbanọgba obodo bụ n'ijeli ifụlụ n'Igbo naba malụ n'ife dị njọ dị ya obodo bụ n'ijeli n'elu obodo bụ n'ijeli ifụlụ n'Igbo gbanọgba obodo bụ n'ijeli ifụlụ n'Igbo naba malụ n'ife dị njọ dị ya n'ụwa